àwọn àṣírí tó rọ̀ mọ́ ikú Junior Pope. Nínú àlá mi, Junior Pope tọ̀ mí wá, ó sì ń yọ mí lẹ́nu pé kí n jọ̀ọ́ kí n ṣèrànlọ́wọ́ fún òun láti sọ fún ará ayé ohun tó ṣekú pa òun, nítorí pé kì í ṣe omi tí àwọn èèyàn lérò ló pa òun. Arábìnrin Ijele ló sọ èyí lórí ìtàkùn TikTok. Síwájú sí i nínú àlàyé rẹ̀, arábìnrin Ijele náà sọ pé Junior Pope ṣàlàyé fún òun tòmijé lójú pé òun fẹ́ kí ó bá òun sọ fún gbogbo ará ayé, ìyàwó òun àti àwọn ọmọ òun pé wọ́n pa òun ní o. Wọ́n ti ṣètò ikú òun sílẹ̀ kó tó di ọjọ́ tí ìṣẹ̀lẹ̀ ìjàmbá ọkọ̀ ojú omi náà ṣẹlẹ̀. Ó tún sọ pé Junior Pope ní pé kí òun bá òun sọ èyí fún gbogbo ènìyàn, nítorí pé tí òun kò bá sọ, ẹ̀mí òun ò ní fọwọ́ rọgí ìgbàgbé. Nítorí bẹ́ẹ̀ ni arábìnrin náà ṣe fi fọ́nrán yìí léde pé ikú omi kọ́ ló pa Junior Pope. Àmọ́ láìpẹ́ láì jìnnà, Ọlọ́run á fi ojú àwọn aṣebi hàn. Anọ m na nrọ Junior Pope abịa na disturb m. O si m biko m pụọ ya jee gwa the whole world na ọ bụrụ mmiri gburu ya, na ọ nkụgbu ka a kụgburu ya, tee ya na mmiri. Achọrọ m ikwu okwu banyere our brother, our loving brother Junior Pope. Ndị niile na-anụ olu m n'ịntanetị ugbu a n'efere mba ụwa, ana m ekwu okwu a ka the whole world nụ ya. I'm a spiritualist by the grace of God. Anọ m na nrọ Junior Pope abịa na disturb m. Mụ na ya fụbe 1-on-1 minus na Facebook or na internet or na ebe ọ na-eme film, just like that. Ama m onye ọ. Mana ọ bịa na nrọ day before yesterday na-asị m na ya na-achọ onye ga-agwa the whole world na ọ bụrụ mmiri gburu ya, na ya na-achọ onye ga-agwa the whole world the truth ihe mere ya, na ebe a ya nọ kịta na spirit ya dị happy, na ebe a ya nọ na spirit ya dị happy, na ya na-akwụgharị na ya kwesịrị ịla biya, na spirit ya dị happy. Mụ biko aka ijele na ndị ụwa ma o nwere ike ije gwa ndị ụwa biko ihe gburu ya. Nsị ka ihe menere, osi m biko hepụ ọnụ ya. Nsị amarọ m onye bụ, osi m biko m hepụ ya jee gwa the whole world na ọ bụrụ mmiri gburu ya, na ọ bụrụ mmiri gburu ya, na ọ nkụgbu ka a kụgburu ya, tee ya na mmiri. Nsị na mụ aghọta this one o. Osi m biko mụ jezie this message. Nsị biko I cannot, no mmemenwu ya. Osi m biko aka ijele help me. Achọrọ m ka the whole world chọpụta the truth. Nsị calm down. Na-eme elu m ala na the whole world will chọpụtara the truth. Ya calm down. Osi na ọ bụrụ na achọpụtara the truth ihe gburu ya, na mkpụrụ obi ya ga-enwe rest. Mana otu a na-ekwu na mmiri gburu ya, ejikwesị mee nka na story ahụ a na-akọ n'isi ya na ọ na-agba ya isi ghara ebe ya nọ na mmụọ. Na ijele nwaanyị ma o nwere ike ihepụ ya jee gwa the whole world na ọ bụrụ mmiri gburu ya, na ọkụkụ ka a kọrọ ya wee kụgbuo ya. Sị na mụ ama mmenwu this thing. I cannot say this thing, ọga. Aga m emenwu this thing. O sị m biko ijele nwaanyị biko, my children na-achọ m, my wife na-achọ m, my people na-achọ m. Ijele biko no gani gwa ha na ọ bụrụ mmiri gburu m. Sị na mụ ama nkwu this thing. Na ofu ihe m chọrọ ịgwa gị bụ that na aga m eme this video to tell the whole world na Junior Pope si na ọ bụrụ mmiri gburu ya, na ụmụnne ya niile, the whole world, na unu ga search ya very well ka unu chọpụta ndị akụgburu ya, na ọ nkụgbu ka akụgburu ya, na ọ bụrụ mmiri gburu ya, na ihe ahụ plan emere eme na emechaghị ya arrange ya n'ụdị ya.
kwuru because of ya nwa were ụmụ mmadụ gbuo n'ime mmiri ka e wee ji ya wee mezuo afa n'ọhịa n'ọ mmiri gburu ha. n'ihe a bụrụ mmiri gburu ya. na mụ gwa the whole world ụmụnne ya na ha ararụkwa n'ụra na ọ bụ na achọpụtara onye gburu ya ihe a na ya ga-eje nwee rest. mana ọ bụ na achọpụta ha onye gburu ya na ya ma nwee rest. na mmiri a na-ebo ebubo na ọ bụrụ mmiri gburu ya. na ha achọghị ịgwa ndị ụwa ihe gburu ya. na ha na-ezo ezo ịgwa ndị ụwa ihe gburu ya. ọwa wụrụ onye ka ha tiri ya. na ha grupu wee tie ya ihe merụkasịa ya arụ tọka ya akwa ya. na ijele nwaanyị na ọ bụrụ na mụ lee anya mụ ga-afụ na ọbara si ya n'ọnụ si ya n'imi na ihe a bụ ihe a kọrọ ya n'isi. asị m ya na aga m ekwu okwu a biko my brother kama m ga-eme ka the whole world mara ihe ya na-agwa m na nrọ. otu isi gwa m ya ka m mesikwa gwa ya the whole world na bishop ka na-ebe akwa, junior bishop ka na-ebe, the whole world friends ya niile unu ararụkwa n'ụra na ọ bụrụ mmiri gburu ya. na mmesikwa otu a o si gwa m ya na nrọ wee tụrụ okwu ya n'ịntanetị n'efere mba ụwa. na biko si unu tinyebe okwu n'ọnụ a unu chọba ndị gburu ya ihe a na ya bụ otu nwa na ya agaghị ala like that. na ọ bụ na Chineke tụpụtara ndị agburu ya ya ejezie forest. ma ọ bụ na Chineke atụpụtaghị ndị agburu ya na ya agaghị eje forest. na ụwa anụnwa na ọ dịkwa egwu na ya nọ na mmụọ na-afụ ha ha na-atụ asị niile ha na-atụ ka ha jikọva onwe fa na egwu na-atụ ya. so na ndị nke ya mere ya ihe a. so na ụmụnne ndị nke ya na ya jere isi ụtụ fim. so na ọha mere ife a. so na ọha dunara ya n'ala mmụọ ijene so otu a kwuo ya. ya ka m bịara ịgwa ụnụ biko na onye na-anụ ozi a nwanne m biko tụsaa ya n'efere mba ụwa na junior bishop ka na-ebe akwa na mmụọ na ọ bụrụ junior pope ka na-ebe akwa because ana m akpọ ya junior bishop ha ncha niile wee ofu ihe. junior pope ka na-ebe akwa na mmụọ na ọ bụrụ mmiri gburu ya. lebara anya ịnụ meseji ya tụsaa ya and ị bụrụ onye ekpere bụrụkwa onye dibịa bụrụ ụmụnne ya bụrụ nwunye ya bụrụ ndị fans ya junior bishop junior pope ana m akpọ ya pope na-akpọ ya bishop because ha ncha niile ruru ya. ọ ka na-ebekwa no my fans my people my wife my children ọ bụrụ mmiri gburu m ọ ndị mmadụ gburu m. so selike nke Chukwu dịka o si wee gosi m na nrọ agwakwara m na m ekwu okwu a mana asị m ka m kọọ ya n'ọrụ nọrọ arụ dị fa. biko ekpere m na-ekpere gị nwa bụ junior pope ekpere m na-ekpere gị na nrọ a ị gosiri m bụ God of our land, God of Igbo land, God of our ancestors. Ndị niile dulara gị mmụọ ha rie nri ga-agbagbu ha, ha ṅụọ mmiri ga-agbagbu ha, ha zọọ ọkpa n'ala ala gacha ha ọkụ. ihe ọbụla ha na-eme ga-awụtara ọbụ nyere ha na ndụ ha. ihe ọbụla ha na-eme ga-abụrụ iyi egwu nyere ha. ihe banyere gị bụ junior pope ị ga-ata isi ndị niile agburu gị. ebe ị bịara lecha mmụọ bụ ijele anya bịa na nrọ na-agwa m okwu a akpọkwuru m God of our land and God of Igbo land and God of our ancestors wee sị achọba ndị gburu gị ihe a. ya ekwekwana ka ofu onye fọ ya nke sekriti ha niile ihe niile zoro ezo apụta ife. nke a bụ ihe m na-agodoro gị and mkpụrụ obi ga-ama nla like that. ndị niile gburu gị Chineke ga-atụpụta ha, ala ga-atụpụta ha, mmụọ ga-atụpụta ha, mmiri ha bụrụ ebubo ga-atụpụta ha. Mọmi wata nọ na mmiri ha bụrụ ebubo ga-atụpụta ha, elulala ga-atụpụta ha, asịrị na ha na-atụ ga-atụpụta ha. nke a bụ ihe mmemmere gị gịnwa bụ junior pope. ihe a wee ekpere mmekpere gị mmezisakwa na mba ụwa mana Chukwu ga-atụpụta ndị niile gburu gị ihe a. otu a ka ọra m n'ọnụ ịnụ meseji a tụsaa ya everywhere ka ndị mmadụ nụ akwa a bishọp bịa bere mmụọ bụ aka ijele onye mmụọ ma sere ike nke Chukwu ka ụnụ n'akwa obere m ịnụ ozi ya tụsara ụmụnne gị ma tinyekwa ya n'ọlụ tinye ya n'ekpere ka mmụọ tụpụta ndị a.
n'aha Chukwu oke abịa ma o ise settle. àti ìròyìn yẹn ń lọ lọ́wọ́lọ́wọ́ ní fọ́nrán kan tún jáde lórí ìtàkùn TikTok náà níbi tí arábìnrin afọ́jú èyí tí í ṣe ìyá ọ̀dọ́mọkùnrin onímọ̀ ẹ̀rọ agbóhùnsílẹ̀ fún àwọn òṣèré Nollywood ọmọkùnrin tí wọ́n ń pè ní Precious Chimaobi Oforum ẹni tí ó jẹ́ soundman tí ó ń gba ohùn sílẹ̀ níbi yíya fíìmù ti Nollywood tó ṣalábàápàdé ikú òjijì níbi ìjàmbá ọkọ̀ ojú omi tó gbẹ̀mí Junior Pope àti àwọn akẹgbẹ́ rẹ̀ mìíràn. Ìyá ọmọ yìí ń rawọ́ ẹ̀bẹ̀ tòmijé lójú sí gómìnà ìpínlẹ̀ Rivers tí ń ṣe gómìnà Siminalayi Fubara pé kí ó jọ̀ọ́ o kí ó dákun dábọ̀ ṣe ìrànlọ́wọ́ fún òun láti gbé òkú ọmọ òun padà wálé kí wọ́n lè ṣètò ìsìnkú tó tọ́ àti ètò yẹ fún un. Ó sọ síwájú sí pé ọ̀dọ́mọkùnrin òun Precious Chimaobi Oforum ló ń tọ́jú òun pẹ̀lú ipò tí òun wà báyìí ọmọ náà kò sí mọ́ látàrí ìṣẹ̀lẹ̀ ìjàmbá ọkọ̀ ojú omi tó ṣẹlẹ̀ kí gómìnà Siminalayi Fubara dákun ràn òun lọ́wọ́ láti bá òun gbé òkú ọmọ náà wálé bí bẹ́ẹ̀ kọ́ òun lè gbẹ́mìí mì bí òun kò bá rí òkú ọmọ òun. Come back, no help. I call you, government and the governor of River State to come and help me. As I dey here nowhere, now that my son will they treat me. Now, no way to treat, no way to help for the family. Anyhow, try to come up and visit the family and see what we will do to carry my son back because the landlady they call me say the spirit the store for Asaba. Okay, wait. The landlady they call you for Asaba. Yes. So the spirits they worry them. Yes. Jesus Christ. So no can help me. No can help me. If I know see I go die. No can help me. No go die. No go die. No go die. No can help me. Government no can help me. Government no can help me. Whatever I do, no can help me now. àfi bí ẹni pé eléyìí kò tíì tòrò ṣàdédé ni fọ́nrán míì tún jáde níbi tí awakọ̀ ojú omi tó gbẹ̀mí àwọn òṣèré Nollywood Junior Pope Abigail Frederick Precious Oforum àti àwọn tó kù tó ń sọ̀rọ̀ lórí bí àwọn ọlọ́pàá ṣe ń fi ọ̀rọ̀ wá òun lẹ́nu wò látàrí pé wọ́n fi ń yé òun pé gbogbo ìṣẹ̀lẹ̀ tó ṣẹlẹ̀ yìí ni wọ́n ti fẹ́ dì lé òun lórí pé òun ni ọ̀dádá tó dá gbogbo ìjàmbá náà sílẹ̀ bẹ́ẹ̀ sì ni irọ́ pátápátá gbáà ni èyí nítorí pé ọ̀pọ̀lọpọ̀ àṣírí ló wà láàrin àwọn olùpèsè sinimá àgbéléwò Nollywood tí wọ́n pè ní producer tí kò hàn sí àwọn ọmọ orílẹ̀-èdè Nàìjíríà. Ó tẹ̀síwájú sí nínú àlàyé rẹ̀ pé nígbà tí ìṣẹ̀lẹ̀ náà ṣẹlẹ̀ tí òun fẹ́ kó sínú omi láti lọ gba Junior Pope là ọ̀gbẹ́ni onítàtù lára ìyẹn TC ló dá àwọn dúró pé kí ló dé kí ló ṣẹlẹ̀ gan-an tí kò fi ní jẹ́ kí àwọn èèyàn sinmi kó tó di pé ó fẹ́ lọ gba Junior Pope là. Ó tún tẹnu mọ́ pé òun kò kọ ohun tí ó lè ṣẹlẹ̀ o àmọ́ òun ti ṣetán láti sọ gbogbo àṣírí tó pamọ́ tí kò hàn sí àwọn ọmọ orílẹ̀-èdè yìí lórí gbogbo ohun tó ń jà ràn yìí. So make they go. He say person dey pursue for them, they like the producer, but no say he no, but see the person face they like the producer, and the thing complain. I'm saying that the dream when in dream, you understand. So, but he say the girl trying to make him live. I'm saying that dream. They come, they catch come out, they move. They move. So now they understand my point. When I know they go, they judge book before waiting they hear. There are many secrets we need to bring out for these things where they never bring out. So they want just carry everything put for my head, make the case just quench. Because they know if they put that for my head, no proof, no nothing will come out again. Now why they try their best, make put everything, make it come out. But for this now, I know a great thing happen to Mubad happen again. They don't put that for my head. Me, I must talk and everything go leak. Even though they will carry me for go prison, make them carry me no wahala.
out. I must talk everything, make everything come out. They have so many secrets they are hiding. So they want to everything come off and put out from my head, making everything close, make everything scattered. That guy will get it. I just talk and everybody hear them. When we land when we fall inside the water, make we go bring Bishop Pope. Now that guy say make we wait. Make them rest. Say them not be human being first. Make them rest before we go look for another person. If you want to come after me, no problem. I'm just saying it. Because I'm seeing there is many secrets in this Asaba. They want leak out. If you do like say you want rice, they cut you. If you do like say you bring your head, they are cutting you off. Because Bishop Pope is conquering. Bishop Pope they conquered all the whole Asaba. Now why they cut them off? Bishop Pope get up to 2 awards last year. Bishop Pope got up to 2 or 3 awards last year. Okay, this accident happened. This guy with draw tattoo. Now he first go right Aru IP post him. Let me just reveal the secret. Now he first cast the Aru IP for him. Now he first leak everything. I was there in day in day for my front. Call him friend. Say see what things up now. Bishop Pope don't die. Why is still there for grand? They never carry him go hospital. He don't conclude them saying don't die. Now he conclude them saying don't die. All this is not my fault. There is a secret somewhere you guys don't know. There is a secret, but they just don't put that for my head. Both man, everybody done they rush. They say both guy. If this kind of thing, if saying from me, say that for my fault. I pray for you all where they believe they say from my fault. All these things go come on our way, and at least they go use Georgia for now. All these things, if they work for offices, they work for everywhere. All these things go come your way, so they go use Georgia for you. Make you know what thing that they feel. All these things go come on our way. All these things go come in our way. Now so they go use Georgia for now. You people don't want to listen to me. All these things, only my prayer now. For this life where we did, all these things must come on our way. And they go judge for una. As una judge for me, then go judge for una. Make una know what they understand. All this is what they happen. Asaba know the secret of this. Producer and everything. They have so many secrets. They need to say something in this, but they are not saying anything. Only waiting they tell us say they don't ban the producer not to produce him for 1 year. When person die. Person died, they don't ban do only for 1 year. They don't ban do, but now they don't carry everything, they come my head. Now they both man, now me drive rubbish, say now me do this one, now me do this one. Since they don't want to provide them more. Now why I just come like, may I talk everything? May I talk everything, make it way. You talk who is the boatman? Can we see it? Can we see who is the boat? We carry for that first the boat when he post for Instagram. Not be that one. Not be that one. Okay, that time only him take for that boat. Now the time when they come back, now my colleague. No be now when I carry now when I came myself now go understand how they talk. Not be that one. We do am. Not be that one. They don't want me to come out online. That's how everything happened. On my phone, everything. I lost everything. So I got to both person started. I just talk everything for internet, making thing happen. I'm just coming back from the police station for some interview. But I pray to God, then they understand me. But waiting they pay me that for my work, we didn't deny me for that place. Which is that guy? Before I know what happened, that guy don't spell my name everywhere. That guy don't talk saying my fault. That guy saying me drive everything. That guy, you people will be unbelievers. I pray to God, all this kind of thing will come on our life. I pray to my God I'm serving, all this kind of thing will come on our life. Una must experience them. If you not come on our life, you will come on our son life. When you know I seen the pain, when you know I seen the feel pain, when they from the chop, they go closer. When you know I seen the feel pain, when you know how you talk. Because that guy will drop that to a celebrity. Una don't carry him the talk. Una don't carry him only waiting talking and the truth. Forget say other people they not be waiting. 3 people why I carry for that boat see they inside water. Nobody they talk about them. 3 people I carry 3 people. They didn't stay inside the water. Nobody they talk about them. Nobody they remember them. Nobody they talk about them. They are only waiting for when water go carry them up. They go carry them. No be human born them. No be human born them. They are talking about 3 people. No be human born there 3 people. No be human born that 3 people wasting the inside water. DOP cameraman, that cameraman in Oga, as I hear the conversation with the one enter that boat, Oga still settled them 2 months ago, waiting that guy dancing for what? Not be human born am. Not be human born am. Una don't carry everything, put for both man head, me cause everything. How you cause everything? How you cause everything? How everything used to be my fault? Waiting I do not go understand. How everything is my fault? I carry them by 10 o'clock, 10:30 p.m. in the night.
cross that water, nothing happened. No life jackets, nothing happened. Before they enter that boat, Bishop Pope have already complained, saying they for dream. See what they for do for a dream, saying they for dream. They carry knife, they pursue, but that face they like the producer. That guy say nothing they happen, make them pass. I want to tell you something, you don't know. Any successful man, they want me to carry him down. And if you say a lie, I pray that kind of thing will come to you. That kind of thing go there your life. That kind of thing go enter your way. That is only what I believe for this life. This is not an accident. Not be any accident. Don't conclude any accident. I'm saying this, I'm saying again. I'm not commoting myself. You want to come and arrest me? Come and arrest me. I'm not commoting myself. This is not an accident. They see many people they post. This is an accident. It can come at any time. This is not be accident. This is not be accident. They done already mark him. They done already mark him. If you know Prophet Ebuka, then talk this thing. He talk this thing, Prophet Ebuka. This is I'm going Prophet Ebuka church. Now my church. I go in church. He don't talk to this thing. He tell Bishop Pope this thing sick. When the good thing is coming, bad thing always come. Be careful. That's what you tell them. This thing I can't forget this. When the good thing is coming, the bad thing is always coming. Be careful. But he no understand the language. He no understand them. After that day, he no reach 2 weeks. He go that shooting now. There is some secret we need to hear. Una know they understand. Why Zubi Michael leave Asaba come Lagos? You know what thing they do. Why Zubi Michael leave Asaba enter Lagos? You know what thing they do. Una call am saying they stupid. Una call am saying no thing they do. Bishop Pope is conquering all the whole YouTube now. Person wey dey chop 1.5 million for a per movie. Then it is said they go get happy. You will come movie, only you wait for that movie, they will pay you 1.5 million. The other people, the rest, they will pay them 100,000, 50,000. Then how that person go dey happy for where you dey? No, how that person go dey happy? It's not an accident. Let them come and carry me. I'm saying this, I'm saying it again as the boatman. Let them come and carry me. Nothing I never see. First, they don't come out to my man where they chop. Let them come and carry me. I'm ready to go. I'm ready to say the truth. I'm ready to say the truth to the end. This is not an accident. Not an accident be this. This thing what they do, they know them. They don't say to this thing already. I'm crying here. Because after this life, I don't know when they go carry me. I don't know when I go come life again. They go feel carry me this night. They go feel come because I don't already. Police not even they interview me. Still, I'm still going back there police station this night. So I'm just coming live with the chance I have to say, if you like, believe me. If you like, screenshot it, post it, send it to everywhere. I'm trying to leak this secret to you. If you are a movie in Asaba, not the way you do your things. Títí dìgbà mìíràn tí wọ́n tún máa mú ìròyìn míì wá sí etí ìgbọ́ yín, Agnes Olúwatósìn ló ń jábọ̀ ìròyìn náà láti ìkànnì Jígí Alára.